Igbo mma mmanụ, ndewonu. Ana m asị ihe onye chiri ya zere. Taa bụ ụbọchị nke abụọ n'afọ nke asaa n'arọ 2022. Ka mụ bụ nwaada Adaeze Ono ga-asị unu nnọọnụ n'ihe omume anyị nke ụbọchị taa. Anyị ga-ekwu maka omenala Igbo. Ndị Igbo nwere omenala dị iche iche ejiri mara ha. Gịnị bụ omenala n'uche nke gị? Omenala bụ ihe eji mara ndị, na-eme ka ha dị iche pụọ na mba ọzọ. Eji omenala ama ndị, ihe dị ka asụsụ dị iche iche ka obodo dị iche iche na-asụ. Ọ bụghị ihe onye Yoruba na-asụ ka onye Hausa na-asụ. Ọ bụghịkwana ihe onye Hausa na-asụ ka onye Igbo na-asụ. Ya mere na asụsụ bụ otu n'ime omenala eji mara ndị. Abịa n'ala Igbo, ndị Igbo na-eme ịwa ọjị. Ịwa ọjị bụ otu n'omenala ndị Igbo na-eme. Eji ọjị anabata ọbịa n'ala Igbo. Eji ọjị eje okwu ịlụ nwanyị n'ala Igbo. Eji ọjị agba afa. Eji ọjị achụ àjà nakwa ihe ndị ọzọ ejigasị ọjị eme n'ala Igbo. N'aka nke ọzọ, omenala ọzọ ndị Igbo na-eme nke ọma bụkwa ọmụgwọ. Gịnị bụ ọmụgwọ? Ọmụgwọ bụ oge nne nwaanyị mụrụ nwa ọhụrụ ji abịa nleta nwa, ịhụ na ahụ dị nwa amụrụ ọhụrụ na nwa ya nwaanyị mụrụ nwa. Ọ bụ ọmụgwọ ka anyị ga-eleba anya n'ime ya taa. Ọ na-abụ nne nwaanyị mụọ nwa ọhụrụ, nne mụrụ ya abịa njem nleta nwa, nke ndị Igbo ji ọmụgwọ wee mara. Tupu ọ bịawa njem a, ọ ga-akwado ihe dị iche iche ọ ga-eji were bịa. Ọ ga-eje zụọ ihe dị iche iche n'ahịa, ihe dị ka egusi, ọgbọnọ, ede, akwụkwọ nri dị iche iche dịka onugbu, ụgụ, akwụkwọ ụtazị, ọkazị, ozukwa ihe dịka ụda, azụ ọkpọọ, anụ ọkpọọ, ogiri Igbo, ụkpaka, akịdị, nakwa fịọfịọ. Ọ masị ya ịzụ ji, ọzụọ ji. Ọ na-eme ihe ndị a ka o nyere nwa ya nwaanyị aka. Ya bụ na o jebe isiri ya nri, ọ gaghị na-agbakeri ala
ọ na-aga ahịa igote ofu ihe o ji esi nri maọbụ ihe abụọ o ji esi nri. Ọ na-abụ a na-esiri nwaanyị nọ n'ọmụgwọ ihe oriri, a na-akpachapụrụ ya anya n'ihi ọ bụghị ihe niile ka ọ na-eri. Ọ na-eri ihe dịka mmiri ụda, a na-akpọ ya mmiri ụda, mana ọ ji. Ọ na-etinye ụda na ya, tinye ụkpaka na ya, tinye akwụkwọ ụtazị na ya, na ogiri Igbo. Ihe ndị a na-eme, ọ na-enyere aka ikpochapụ unyi dị n'ime ahụ nwanyị, n'ime afọ nwanyị. Ọ na-edozi nwanyị ahụ. Ọ na-abụ a na-esi ihe dị otu a, etinyechaa anụ ọkpọọ maọbụ azụ ọkpọọ n'ime ya. Ya mere nwaanyị mụrụ nwa ọhụụ na-eri ji mmiri ụda, ọ na-atara azụ maọbụ na-atara anụ, wee na-adaba. Oge dịka oge ahụ, ọgọ ya nwoke na-eritekwa oke uru maka enyemaka nne nwaanyị mụrụ nwa ọhụụ na-enyere ha abụghị ihe eji ọnụ akọ. Nne nwaanyị a bịara ọmụgwọ na-anọzụ ihe dịka ọnwa 3 tupu ọ naa. Ọ ga na-eku nwa, ọ ga na-asa ya ahụ, ọ ga na-eme ihe ndị ọzọ dị iche iche iji nyere aka n'ezinụlọ mgbe ọ na-anọ ọmụgwọ. Ọ na-abụ oge o ji anọ ọmụgwọ a gawa, ọgọ ya nwoke akwadoro ya ihe ọ ga-eji wee lọghachi. O nwekwara ike goro ya ihe dịka ji, akpa osikapa, akpa nnu, ncha, dịka o si masị ya. Ọ ga-azụrụ ya ihe dị iche iche wee kwado ya maka ịlọghachi mgbe ọ nechara ha ọmụgwọ. Ya mere na ile ọmụgwọ n'ala Igbo, ọ bụ ezigbo ihe. Ọ na-enye onye a bịara ọmụgwọ obi aṅụrị, ma na-enyekwa ya onye bịara ọmụgwọ. Ọ na-abụ nwaanyị alọta ka ọ nesiara ọmụgwọ na be nwa ya nwaanyị, ndị inyom di ya ma na-enwe aṅụrị nke ukwuu. Jụọ ọnụ m ihe a na-enwere aṅụrị. Ha ma na a ga-ekenye ha ihe eji wee gaa ọmụgwọ lata. Ya mere na ọmụgwọ n'ala Igbo na-abụ oke mmemme, oke mmemme. Nne nwaanyị ahụ, ọsọ ya bụrụ na ụmụ ya 3 mụchara ụmụ n'otu arọ, ọ gaghị agbajọkwa ije ọmụgwọ chaa chaa. Ọ ga-agbakeri ala ije ọmụgwọ niile ahụ. Ọmụgwọ bụ ihe na-enye ndị nne nwaanyị obi aṅụrị nke ukwuu. Ọ dị mma, eji m aka na o nwere ihe mụtara n'ihe omume nke anyị mere taa, ma na-ayọkwa biko ka ị pịara m aka na like button, pịkwara m aka na subscribe button. Obi ga-amasị m nke ukwuu n'ime ya, ọ ga-amasị m. Daalụ, ka emesịanụ. Ka ọ dị ụbọchị ọzọ, anyị bịa ụbọchị ọzọ, anyị ga-ekwu okwu ihe gbasara ihe ndị ọzọ niile dị iche iche ka o si gbasaa omenala Igbo. Ka emesịanụ.